Igbo bụ Igbo nnọọ Igbo onye na-esonye anyị na BBC News Igbo. Ọ dị ka anyị si wee gwa unu na mbụ na ihe unu na-ahụ ugbu a bụ ndị Ogui Youth, bụ ndị na-eme mmemme. Ha ji iri ji ọhụrụ na mmanwụ wee na-egosipụta omenala Igbo. Tata bụ Independence. Ị na-anya ugbu a ịhụ na ha na-akụnya bụ egwu ma jikwara ihe dị iche iche wee na-egosipụta ndị ha bụ. Igbo bụ Igbo, dịka m si wee gwa unu tupu anyị malite ihe a, na anyị nọ na Ogui dị n'ime Enugu. Ndị anyị nọ ha nọ tata bụ ndị a na-akpọ Ogui Youth. Ogui Youth a bụ ndị chekọbara onwe ha ọnụ wee sị na ha ga na-egosipụta omenala Igbo site n'iri ji,
iti mmanwụ na ime ihe ndị dị iche iche anyị wee bịa tata igosipụta na omenala Igbo ka dịkwa mma na omenala Igbo ga-adịgide ya ka anyị ji wee si ka anyị kpọpụta gosi unu ka ha si wee na-eme ya bụ ihe tata unu ga-afụ ma iri ji ma ihe ndị dị iche iche. Aha m bụ Ebere Ekeọpara ka m kpọbata ofu onye maọbụ mmadụ abụọ n'ime ha ka ha kọwara anyị ọfụma ka ha si chịkọba onwe ha. Nna ndewo. Ka anyị mata afa gị. Ọmụwa bụ onye a na-akpọ Right Honorable Ogene Obi na Prince nwa amadi che kanselọ tutenọ na Ogui Enugu bụ onye tụwara atụmatụ ka e nwee ike ị na-eme ha na-akpọ Culture Festival. Ọ dị mma ka unu si wee chịkọba onwe unu ọnụ wee na-eme ya bụ ihe taa kedu ihe ndị anyị ga-afụgasị taa? Ife anyị kwadola anyị na-eme n'ụbọchị nke tata bụ ha na-akpọ erim ji n'ala Igbo, ihe eji marụ ndị Igbo na afọ dịka n'Ọktoba na bụ mgbe eji eri ji ọfụrụ. Anyị nwa bụ ndị Ogui Township na-eri ji ọfụrụ onye ọbụla anyị na-eme n'ụbọchị nke taa ana anyị na-enye ya ka omenala Igbo si dị. Anyị gba mmọnwụ kpọpụta ụmụazị kpọpụta ezinụlọ anyị ka ha bịa soro anyị nwa aṅụrị maka na aṅụrị bụ ihe Igbo ji eli anọ ya bụ final n'ụbọchị nke taa eri ji na Ogui Township. Ndụmọdụ ị ga-enye ndị na-ada akwalite omenala Igbo dịka unu nwasị akwalite? Ndụmọdụ anyị ga-enye ndị na-ada akwalite omenala Igbo dịka anyị nwasị eme bụ ka ha kwụsị ike ma na omenala Igbo abịago ịnọ n'ala Igbo. Ife a bụ ejimara Igbo and Igbo anyị arapụkwa n'ife ejimalụkwa mebe omenelu. Ihe anyị na-eme bụ omenala and omenala is all about culture. Ọhịa na-akpụ ya culture is our tradition. Ọhịa ejimara Igbo onye ka anyị na-eme n'ụbọchị ọmụa Right Honorable Ogene Obi na Prince nwa amadi Lugo kanselọ na obodo a na-akpọ Ogui Township. Nwe ya na-etu gị? Ihe a na-etu m bụ nke mmerụju oyi mma ọzọ. Thank you. Ọ dị mma, ndewo. Nke mmerụju oyi mma ọzọ, ndewo. O nwekwara onye ọzọ nọkwa ebe a nụnwa anyị na-anọ. Maazị ndewo. Ndewo. Ekene ndị Igbo na-esonye anyị na BBC. Ndị Igbo na-ekene unu ọfụma ọfụma. Afa m bụ Maazị Okwuluọra Ogui. Abụ m onye ọkaikpe dịka onye ọkaikpe Igbo mana isokwa ibe gị wee yirikwa ejimmalụ unu itoru n'Ogui ka ibi n'Ogui, kedu ka isi wee sonye n'otu a? Ebe a bụ ebe a mụrụ m too wee kwapụ. Ndị nna m na nna m mụrụ m ka bikwara ebe a ana ihe anyị na-eme isi ilote ihe ntọala ndị be anyị aka anyị nwa bịara abịa. Abụ m onye Anambra steeti too ebe a mara omenala ebe a na-erube isi n'omenala ebe a. Nke ndụmọdụ ị ga-enye ndị mmadụ iji maka ịkwalite asụsụ omenala Igbo? Omenala Igbo bụ ofu ihe njirimara iji malụ ndị bụ ndị ego na afọ ndị Igbo. Mana ọ ga-aka mma na anyị nwa bụ ụmụ Igbo na-akụziri ụmụ anyị asụsụ Igbo ka a maa na okwu Igbo bụ ihe bụ omenala anyị kwere ihe eme ebe a. Ndewo.
Anne merlu mu haber? Ọ dị mma ka anyị na ụfọdụ n'ime ndị Ogui youths a nwekwanụ nkata. Ọ dị mma ọga ndewo nwaanyị afa gị. Ezigbo afa m bụ Nzọpụpọ Chukwuma. Amụrụ gị n'Ogui ibi n'Ogui gwa m ka isi wee soro Ogui youths a. Ebi m n'Ogui. Ana m ejiso n'Ogui. Gị ka isi fụ mmemme ahụ na-achịkọba kwa afọ? Mmemme a na-achịkọwa bụ ezigbote mmemme bụ ife kwesịrị na a ga na-eme afọ ọbụla. Ka mmemme anyị na-eme bụ mmemme iri ji ọfụ bụ omenala Igbo. Omenala Igbo niile enwere ndị ọ dịrị iche na ndị ọbụla bụ ndị Igbo. Ji bụ mmadụ n'ala Igbo, ya bụ njọkụ ji. Ọnya mere ndị ọbụla bụ onye Igbo eribe mgbe eji ebupụta ji na onye nwere ego were ọkụkọ rie ezi, onye nwere ego ewu maọbụ ebi o were. Ọ na-abụ nnukwu mmemme na ala Igbo, bụkwanye ife na-enye ndụ na ọganihu. Kedu ndụmọdụ ị ga-enye ndị na-aga erubara omenala isi dịka unu na-eme taa? Nwa nkenke okwu. Mmemme m ga-enye ndị na-ada eruwere omenala isi bụ na omenala bụ ife eji mụọ anyị bụ ndị Igbo. Omenala abụla ife dị baji ife. Ife baji ife bụ mmadụ ịgwọba ọgwụ ma ọ megidebe mmadụ ibi ya. Mana ọ bụrụ na ị bụrụ onye Igbo, ọjị bụ mkpụrụ osisi Chineke kee ya, mana ife ndị Igbo ji dị egwu. Ịpụta n'otu ọbụla iwere ọjị ikpe ekpere kpọpụọ obi n'igwe bụ onye kere igwe na gba aja anyị ebe isi si abịa nọ ya n'elu. Mụnwa bụ onye Amụrị Asatọ na Nkanụ, Amụrị Asatọ obodo Asatọ. Ịkpa anyị bụ unu eyọọ ife ndị ịchọ kpọọ ndị ichie ndị ọcha mebere anyị akwụkwọ nsọ. Ndị ichie nkefa bụ ndị bụ senti na Baịbụl. Ndị nna anyị ochefa bụkwa senti n'akụkụ nke anyị, maka na ezigbo mmadụ nwụọ ọ bụrụ ezigbo mmụọ, ajọ mmadụ nwụọ ọ bụla ajọ mmụọ. Ọ bụ na agbụrụ ya bụ agbụrụ ndị ezigbo mmadụ, ma na fa ga na-eme ezigbo ife. Nọọ ife dị na afa m bụ Nzọpụpọ Chukwuma. Afọ a na-eti karịrị akarị. A na-eti ndị uri a na Amụrị Asatọ, na-etikọ n'ego ọfụrụ na Amụrị Asatọ.
Ọ dị mma Igbo bụ Igbo unu ahụgo ka anyị si wee na-egosi unu ya bụ ihe Ogui Enugu Youth na-eme tata. Na-agwa anyị afa gị. Afọ mbụ ya mma Ogene ụbọ. Ama Ogene ụbọ. Onye amụma Ogene ụbọ. Onye amụma Ogene ụbọ. Onye amụma Ogene ụbọ. Ọ dị mma. Gwakena anyị ka isi wee chịkọba ndị otu gaa na-enye anyị olu tata. Okay. Ansi chịkọwa ha bụ na before mbido ihe a agago mbọyị many places. So no way. Agago m zụọ break pad. Zụọ from Berlin. No way. 2 years. So m gakwa na asị m ga-ajọ na o nwee ihe mmanụ m nwa na wa village n'ebe ahụ ka m ga-anọ bụrụ ihe chi m si m ga-abụ. Mgbe m mechaa after January olo February nazi anyị go Ogene na bido na anyị dị 7 from ebe ahụ emechaa mmadụ 4 pụọ ọfọzie mmadụ 3 nọgidezi ona Chidodo Nwankanụ wee bịacha egwu na be anyị one day wee kpọọ m sị m na ihe mee mbụ na ihe a m na-eme mana ọ bụla ihe m mụtara na m ga-abịa agbagote Enugu from onye ahụ mgbagotezi Enugu na nna nke my brother na akwụke from ebe ahụ anyị gacha egwu onyekwa anyị nke ọ ga-enye anyị azụ ọga anyị ama na ejikwe nnawa from onye ahụ so ya a year getting to 2 years we got form more group. I'm from Chan group. So omelo 3 months ndị m na from group ofu onye na-akụ n'ụmụ Ogene nwụọ ọ na-aga Lagos nọ na ahụọ mbịakwa ịdị stranded mbịakwa chọkwa onye ọzọ kpọtakwa nsikwa na
wee na-agbasazi. Ọ dị mma. Kedu isi ibudo onye ebe? Abụ onye ọgwụ. Ọ dị mma, afọ m ogene ị na-akụ ebe a, mana m ga-achọ ka ị metụrụ anyị obere egwu. Onwe ndị ị na-agụ dị ka a ga-asị n'ọsọ gị magụgo ya, gụtụrụ anyị obere ihe kịta ka ndị mmadụ na-asị kedu onye bụ ka isi agụ ụdị egwu a, metụrụ anyị obere onu, nye anyị obere onu. Ga-agụ ya sọ mụ maka ọsọ gị. Ana m etile egwu ndị ọla obodo a na-aba mba, ana m etile egwu ndị ọla obodo a na-apụta, obodo ị na-anọchile mụ n'ụzọ ịbalụ mmọnwụ, obodo ị na-anọchile mụ n'ụzọ so n'omebe. Ọ dị mma, ka isi efu omenala ji mmemme ji a na-eme tata. Omenala bụ ihe anyị nwa bụ ndị egwu na dị happy n'ime onwe anyị na omenala anaghachite ego, because ụka bịa na-achịkwa omenala. Ọ dịka ihe ndị nna nna anyị mechara na ha dị nzuzu, but ndị nke ghọta nna ahụ and chukwu nna anyị emegokwa ka anyị ma nna omenala dị mma, because na ihe ha ji agba ọsọ na omenala bụ na omenala ada sọpọtụ ajọ ihe. Nọ ya ka ha ncha niile ji n'anụ ụka nọ n'ebe a na-egbu mmadụ, isi na ha bụ member of church, ọlọ n'ebe ahụ ka ha nọ na-akpa anụ. Onye amụma Ogene ụbọ. Onye amụma Ogene, onwe ị ga-akụtụrụ anyị obere ọ bụgodiri Thank you, Mom. I like what you are saying. My name is BBC Igbo service. Yes. I'm Buchukwu Emeka Okoye. One father state, but I was born in Enugu. I'm brought up in Enugu. Grew in Enugu. I'm culture of Enugu. So Enugu is can you feel here the knack as okay? Ogui progressive. Okay, all the ma. So I'm happy. And I belong. I must have to follow in Can you help me so you go? Yes. But now you're chukuni na na culture man. If for culture, and I'm happy that we still maintain our culture. I want to go to the Modi again, to do people bad or do. It's not like that. Women are not back auto. And then I have a sincere mind. And then I also no men and bunde. I can't pure. Bunde na also no men. And then I you continue our omenana. And no men and I get making out to a Gucci Chuko appeal my party. I'm not more. Can I do welcome back? I got Tony Hobby in there. Mommy, I'm happy. I'm happy. Thank you very much. Ọ dị mma, Igbo anyị ga-akwụsịgodi ya ebe a n'ụwa. Unu ahụgo ka anyị si wee na-ewetara unu ya bụ ihe na ọtụtụ ndị niile kwuru okwu ebe a si na omenala Igbo ama nnanata wee bụrụ ndị Ogui Township Progressive Union ka anyị na ha nọrụ tata. Ha ka ga-eme mmemme ndị ọzọ ma ịwa ji nke a na-ebupụta ugbu a maka nnukwu mmiri zoro n'Enugu. Ugbu a ka ya bụ mmiri kwụsịrị, ha na-achọ ibupụta ji na ihe ndị ọzọ ha na-eme. So isi anyị ike na www.bbc.com/Igbo. Esizokwa na Facebook na Instagram anyị. Aha m bụ Ebere Ekeọbara. Ndewo.